IGBOMOVIES IGWUMBA. Ugboro ka anyị na ndị mba ọzọ mekọgoro ihe asị gị na ndị Igbo ahụhụ onwe ha n'anya. Amara m na ịnụnụ ya bụ okwu ọtụtụ mgbe na ndị Igbo kpọrọ onwe ha asị na ndị Igbo na-emegide ibe ha na-emegide onwe ha. Mana ọ bụrụ na akpọrọ akọ na uche gị garuo azụ, kedu agbụrụ ọzọ, kedu mba ọzọ na-akpọrọ nwa onye ọzọ ha na-ama ha, zụọ ya, kụziere ya ahịa nke a na-akpọ ịgba bọyị, duo ya ụlọ, kwagide ya ganye na ọ bụrụ mmadụ karịa ndị Igbo, nke bụ na ndị ọcha achọpụtago ya bụ ihe wee kọrọ anyị aka. Kedu agbụrụ ọzọ mmadụ na-abata were ego o nwere wee nyere ụmụnne ya aka? Kpatara ndị Igbo ji ekwu okwu sị na ọ bụrụ na ụmụnna wezuo akụ mara na iro na-asị ana. Kedu agbụrụ ọzọ ọ na-abụ mmadụ pụta etu a agbakọ aka ọnụ gaa rụọ ụlọ akwụkwọ, rụọ ụlọ chọọchị, kwa ụzọ, rụọ ọtụtụ ebe dị iche iche karịrị ndị Igbo? Gịnị kpataziri ndị na-ahụ anyị na anyị ji na-ekwu na anyị kpọrọ onwe anyị asị? Ebe a ka UGWUMBA ga-agbado ụkwụ na mmemme anyị ga-egosipụta unu n'ụbọchị tata. Ya mere soro m garuo Ọlụ nke dị n'Imo steeti ka unu hụrụ ebe nwa afọ Igbo otu onye naanị na-eshiri ọha. Ọ bụ eziokwu na ọha na-erichi ewu, mana onye ọbụla bụ ọchị na ana, ma ndị ụkọchukwu, ma ndị eze ọdịnala, ma ọtụtụ ndị dị iche iche. Ka anyị gaa n'obodo ụmụaka nke dị n'Ọlụ. Mụnwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwaokori na-asị gị ife a bụ UGWUMBA. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. UGWUMBA bụ UGWUMBA. Anyị bụ ndị Igbo, oke agbụrụ Chukwu gọziri agọzi. Anyị enweghị iche ọzọ ma ọ bụghị Chukwu okike nke igwe. Igwe anyị bụ ofu, udo na ịdị n'otu bụ nke anyị. Ebe ọ bụ na isi bịa, m'ịbụ onye Igbo, nye m aka gị. Igbo ka anyị mebenụ nwanne, ka anyị jikọọ ọnụ n'igwe bụ ike. Igbo ka anyị hapụ ntachi anya, hapụ na ekworo na anya ukwu. Izu ka mma n'otu nne, ka anyị hapụ ọgụ anyị na-azọ gịnị. Obodo ọ bụ na isi bịa, m'ịbụ onye Igbo, nye m aka gị. IGBOMOVIES IGWUMBA. Mgbe ọbụla m bịara mmemme dị agha wee hụ ebe ndị ụkọchukwu na-edo mas ma ọ bụ na m ekpecha ụka etu a ekwu okwu dị mma, ndị ụkọchukwu agba ya okirikiri wee kpere onye ahụ ekpere wee sị na ọ ga-adịrị ya mma, eri oriri gbasaa. Ọ bụ tata ka anyị hụrụ anwụsa na ụta. Ya mụrụ ihe na-emetụta UGWUMBA. Ihe UGWUMBA chọrọ ịchọpụta bụ kedu ihe dị nwoke ma n'obi. Mara ndị politicians na-eme ya kwa mgbe ha ji na-egoro vootu anyị, na-emekwa mgbe ụfọdụ onye ekwetara ya. Mana ihe anyị jụrụ ya bụ nwa amadi bụ kedu ihe bụ ebumnobi gị? Ebuzuga nke a, kedu ihe kpaliri mmụọ iji wee bido iwepụta ego na akpa mee ihe ndị a niile? Maka na anyị mara na imirikiti ndị na-eme ya, ọ bụrụ na ha adịghị apụta ịzọ ọchịchị,
ọ bụrụ na ha na-ene anya ịzọ igwe obodo ma ọ bụ ka igwe enye ha echichi nke a ma ọ bụ nke ọzọ. Enweghị mgbe anyị na-ekwu na ihe dị etu a dị njọ, kama na anyị chọrọ ịmatagodo ebumnobi. Biko ka anyị kpọbata ya bụ nwa amadi ka anyị na-ekparịtagodo. UGWUMBA Chris akụziri ahụ ọmụ bụ onye isi Ezemmuo Foundation. Ezemmuo bụ mmụọ kacha mmụọ nke ndị oyibo na-akpọ Holy Ghost. And na a na-akọwa na ya bụ Ezemmuo bụ onye kacha ike niile dị n'ụwa, na ike ahụ bụ nke anyị ji, ike nke mmụọ nsọ. Ka ebumnobi ji bido foundation a? Ekwuchago m ekwukwa ya ọzọ datụda maka na m kpọrọ ụbịam asị ka m ji wee na-eme ihe niile a, ka ụbịam na-anọ na nsukute anyị, ka nwanne fụ nwanne, ka ịfụnanya dị, ka aṅụrịde onye ọbụla n'obi. Ya ụmụnna nwezu akụ. Ụmụnna nwezu akụ iru ana. Ọ dị mma ịmalite ihe a enwenetara ebe ya bụ ihe bidoro. Ọ na ọ dị n'ọbara ka ọ bụ na enwere ihe mere mgbe ị na-etonita mere iji si na agụụ ajọka na ụbịam ajọka? Ha ncha o si n'ọbara sigwa na anyị nwa bụ product of mgbe a nụchara agha. Ebe ọchị ụkwụ anyị tachara ata na ọ ya mere esie nnu n'ọka ma mfu nnu afụ nnu agaghị afụ garị, esicha jego borota garị ka ị nwee ofe ị gaghị enwe garị. Ọ ka anyị si wee too na anyị nata skuul maga na-eme dile tif ka 5 ka ọgụ ka inwe ike ri afternoon and night. So ụmụ ihe niile ahụ ihe mere datana nsị datana achọghịzi m ka ụmụaka na-eto kịta foto ụdị ndụ ahụ, kama ka ha bido n'ebe anyị kwụsịrị wee gbagobezie ka ụbịam wee na. There is no need to look for greener pastures out of the shores of Igbo land. And when I say that, I mean it. I'm a Pan-Africanist. I've been everywhere in the world. I've been everywhere in Africa. And I realize that a white man do come here and make money and take home. And we that are here can make that money. It's a shame. My appeal to all well-to-do. I'm not rich, I'm just well-to-do. I'm appealing to our rich people to just invest little. 50,000 naira to change a life of a poor person forever. Not 500,000, not 1 million, just 50,000. Ndị Igbo anyị kwuru okwu sị na ọ na-abụ agụ onye afa chinyanalụ. Maazị Chris akụzuru ahụ bụ nwa amadi anyị mara na Chineke gọziri n'ụdị pụrụ iche maka na akụziri ahụ n'eziokwu. A sị onye ọbụla ga-akpụ ogene ya na-egbe anya n'ọdụ. Ka anyị nere ya bụ egbe anya n'ọdụ, ihe anyị hụrụ bụ na o nwere ọnatarachi pụrụ iche, nwekwanụ ihe Chineke ji wee mee ya onye ahụ ọ bụ. Maka na ọ bụrụ na inene anya n'akwụkwọ nsọ, ndị dịka John the Baptist anyị maara ihe mere ndị dịka ma Jizọs anyị maara ihe nne ya gabigara tupu amụọ ya. Ma ọ bụrụ na dịka ihe bụ nwa amadi na-ekwu okwu ka anyị ji wee mata ebe mmiri na ọbanye opi gbọgọrọ, maka na anyị maara na tupu mmadụ enwepụta obi ya ime ya bụ ihe isi ka ọ dịrị ọha na mma, ma ndị ọma ma ndị ọ na-ama, ma ndị obodo ya ma ndị obodo ndị ọzọ, maka na ya bụ ihe gazuru njaba niile, a ga-enwenata ihe kpaniri onye ahụ. N'agbanyeghị etu umeji etona nke bụ ji bụ na ana ka ọ dị, ya mere gere ya ntị ka anyị mara ebe ya bụ ajị dị n'ime to na-aga. I thank my late parents for even giving it feet to continue giving birth even when there was no hope anymore. My mother had about 7 miscarriages before I was born. It was have faith in God that has kept us here. It was always good to start with the Lord. I tell you that without going through the seminary school
all this we are seeing today could have not been possible. And I will tell you that as it is stated in the Bible, that everybody have a calling into this world, and every human being is unique. And as time progresses, we see why God has created all of us. Everyone is important. Everyone is rich in his or her way. I'm doing this today in appreciation to God Almighty, who have kept us alive, kept us healthy, and given us the wisdom to be able to help others, even when we don't have. In appreciation to the Reverend Fathers, we are presenting 21 rams for all the parishes in Java local government, 21 bags of rice. And as God asked Abraham, use ram and not human. In our translation today, is a symbol of peace. And moreover, I heard the sound of the choirs. I know that God is hearing your music, but I don't think the Holy Ghost is hearing it. So now, na church ni na get window tie ties na church ni la What about that confirm one? Ima never ever chineke because it's not doja. And up the go, I'm now church. I'm now here the federal government. So the Holy Spirit has touched me and said that the building will be completed, tiled, windows will be in place. No distance time. Hallelujah. Because with God, everything is possible. Yes. I thank you all for making it worthy, finding time to be here with me today in this wonderful poverty eradication program. Devoid of any political undertone, devoid of any hope of getting anything in return from the communities, devoid of any personal interest, only created and done by my hatred for poverty. I thank you all for coming. Okay, my father, Christian Ifezue. I am one of the Katankurubi in the Banya, ya St. Joseph Catholic Church. Ubelaka no Maka. Yes. Yes. Unomana Chief Chris. Obo onye na-enyere ụmụ ogbenye aka, enyere ndị mmadụ aka. Ihe abụọ ihe o ji enyere ndị mmadụ aka ịga ihe ndị a ndị ụwa na-atụ n'ọnụ. Ndị na-enweghị ọrụ, ọ na-enye ha ọrụ. Ndị na-enweghị ụlọ, ọ na-arụrụ ha ụlọ. Ọ na-eme, ọ na-agbalị. Ọ ya ka anyị jiri bịa sị ka anyị gba n'aka ebe gọzikwa n'anya. Enwere ihe ọma, anyị kwuo ihe ndị ọ na-eme, chi ga-abụ. So anyị kelee Chukwu ụdị mmadụ ọ bụ na obodo anyị abụ Ụbalaka. Ma Jizọs na onwe kwuru si na ọwụ ha na imeri ndị a na-enweghị na ọmụ abụ Jizọs ka imeri ya. Chineke na onwe wee tagata ehi Solomon bụ wee si ihe ọbụla ọ chọrọ. Ịbụ onye nnọchite anya Chineke ka
ihe na-atụ anya n'ime maka ama m ikwupụ okwu na Chineke ga-eme. Aga m enwe ihe bekee ọ sị na benolu bekee givers never lack, you know. Yeah, so ọ gbasapụrụ aka so na-enye Chukwu na-agọzizi ya, you know, in abundance. In fact, God is blessing him richly. Yeah, bro. When I was like, ọ gbasapụrụ aka Chukwu gbasapụkwara ya aka. So ngozi na-aga, yes. Ụdị ekpere a ka ọ na-abụ ekpewe achọgoro m ibu ọrụ egbuo maka na. Yeah, ịma na ọ sị na ihe ọbụla i mere ụmụnna m nwa ka ị na-emere ya. Enwere ukwe a na-ekwe whatsoever you do to the least of my brother, now you do all to me. Ya ọ gbasapụrụ aka Chukwu na-agọzi ya n'ụzọ abụọ ụzọ. Ọ dị ma biko tupu ya hapụ enwere ikekwe ọ bụghị ya kacha nwe ego. Ya. Enwere ndị ụfọdụ na-eche na ọ bụrụ na ha bido nyewe enye na ndị obodo ga-ewere gaa na nke dibịa gaa kechie ha ma ọ bụ na-atụ egwu ma ọ bụ na ha enweghị obi inye kedu okwu inye ndị onye ahụ achọghị inye onye na-asị na enye ihe ewere gaa na nke dibịa onye ahụ o nwebeghị obi onyinye. Enwere kụrụ egwu kwa sị na inwe ego dị iche obi eji erikwa ego dị iche, you get so ọ bụghị eziokwu ị na-enye emeghe ka egwuregoro gaa na dibịa ma ihe ndị ọzọ enweghị ihe ọ na-eme. Onye a na-ekechi bụ onye ego ya na-esiri na Chukwu. Onye ka a na-ekechi abụ ụmụ ihe ndị a mgbe ụfọdụ a na-ekechi gị mgbe ụfọdụ ọ bụ anyị enweghị mbawanye nke okwukwe, you know. Ị na-enye Chukwu na-agọzi gị, you know. You keep on giving, God will be blessing you. Mgbe ụfọdụ a na-ekwu tithe, mgbe ụfọdụ a na-ekwu ụmụ onye ndị gasị n'iche n'iche ịmagụ mmadụ ga na-enye even ma fasting ihe ndị ahụcha onyinye ị ga-enyekwa Chukwu maka ahụ gị na ihe ndị ọzọ. So ị na-enye Chukwu na-enyekwa. There must be sacrifice. Ị ga-agbarịrị mbọ, ị ga-ata ahụhụ na ị na-enyekwa na-apụta ha na ịkara nwe because a lot of people kara Chris nwe ego. Ọtụtụ ndị mmadụ kara ya nwe ego kama ozi o nwere the mind, o nwere obi o ji na-enye Chukwu na-agọzi Ugwumba. Ọ dị mma enyesi na Chineke ọ fọziri ndị mmadụ maka na ugbu a bụ oge inye ndị mmadụ dịka anyị na-agụzi n'egwu ugbu a enye ndị ebe enye ndị ebe a enyekwe ndị ebe enye ndị ebe a nya bụ onyinye nyere bụ o sitere n'ụlọ chọọchị ụnụ anụnanụ nke mere ndị ụlọ chọọchị ma ndị a ga-arụrụ ụlọ chọọchị ma ndị a ga-azụtara ngwongwo egwu eji eto Chineke nakwa ọtụtụ ihe ndị ọzọ niile a ga-eme ugbu a ebe ọ bụ na m emesie na nke Chineke ọ dị mma ka emezie nke mmadụ maka na agba ha ọnụ etoja ya mere ya bụ nwa amadi gafeteziri na ebe ndị mmadụ ndị obodo ndị ikwu na ibe ndị ihe na-atụ n'ọnụ nakwa ọtụtụ ndị ọzọ dị iche iche ndị gbazuru ụbọchị ahụ. I hereby present to every community in Ijaba, the 21 communities in Ijaba, with one motorcycle each, hair dryer for identified, not a person that passed out, the first person that started salon in their community that have trained many people. We have 10 bags of rice. We made it 10 bags of rice for a reason. We could have made it to be more bags of rice. But I want us to understand that our soil is also good at cropping rice. Hand over this gift. The cars we have there, one car goes to Donna who have worked for me for 10 years. They have been working the most of woman. I have tested him. One car goes to my cousin, Kiskiwak, who was the first person to drive limousine 3 doors. I give it to him because he's an inspirator to me. And one of the cars goes to my elder brother's wife, Kate, Lola, Wogrovia, the wife of that Chief. People will ask me, why give it to rich people? I give Chief because I'm inspirator to me. Without someone inspiring in your community, you will never be rich. And on top of it, I give 21 rams to each community for symbol of peace in all your communities. Let there be peace in every community in
Java. Even when there is no unity, no problem. You don't have unity. I got you go for Libya. No, 10 bags are for the community. And that's all 1 bag for yourself. All the PGs were 1 bag for yourself for hard work. But this is each other community. Now, moves on. In Omaka here, we have commissioned and paid for 250 million naira per project in Omaka. We have supported a new PI with 8 million naira, all in the vein of poverty eradication. God bless you all as you come, and God bless you as you go. Udona, Igbomado, who has been a dependable ally, a messenger, whatever you call it, front goer, on behalf of Ezemmuo Foundation, actually everyone and the IGBO successful as a woman. And in the last community in Unjaba, they went each another wedding machine, special one for Emeka Adiebu. Emeka Adiebu will get the sewing machine, a welding machine, sorry. Because also the sewing machine, to each community. So the first teller here, who has trained the other tellers, no matter how no matter how I'm sorry, Igbo. So the PG Motu, Ezemmuo, they will have gone according to IGBO and village. Otu ogwu dị na obodo Afikpo egwu ọdịnala zara oji anya lere. Emere ụmụnna bịakwanụ kunu lere ihe Chief Chris akụzuru ahụ jiri wee gbara ụmụnne ya ma ndị ọma ma ndị ọ na-ama ekeresimesi. Lerenụ. Ya bụ ka igosi ihe ndị ọzọ niile n'ebe a, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ezi Chineke dị mma. Ezi Chineke dị mma. Ezi Chineke dị mma. Obi na-asa m ụtọ, obi na-asa m ụtọ, Jesus. Onye na-eme ka nsi eme ka nna akpọ m ya mere dịka ndị moto na-aṅụrị ndị ebunyere ihe na-aṅụrị ọtụtụ ndị mmadụ bịakwara iso kwanyere ya bụ nwa amadi ugwu ndị dịka onye nke anyị Maazị Chigozie Odimgbe bụ onye kpọ ndị foundation ya bịa ya bụ foundation abata na foundation ọtụtụ ndị ọzọ bịakwara ya bụ mmemme bụ nke mere ya o ji wee kaja akaja. Afam bụ Chigozie Odimgbe. Abụ m onye Ihiala na Anambra Steeti. Gịnị bụ ugwu obodo aka? Enyi m nwoke Chris akụziri ahụ ezigbote enyi m nwoke. Ọ na-eme ya every 4th of January. Ọ na-eme ya every 4th of January. And I happen to be the DG of his foundation. So when I come to the foundation, I'm going to support. Now foundation ga kutere foundation. Foundation ga kutere foundation. O buru double. O buru double. O de ma o gara gara mba anu juru agba wa on de o na-enyenyere. Anwesi kotugoro anya ma na ọ bụ ezi ezigbote ọkwa aka. Chris akụziri ahụ bụ ezigbote enyi nwoke. Mụ na ya bidoro n'ụmụazị, anyị bidoro n'ụmụazị. Ọbọta ka ụta anyị erugo 20 something years.
28 years. I belong from secondary school. We're talking at this level. And there is bomb mad. I'm there's bomb mad. If there's bomb mad, I'm going to see the hand and made them. Yoji. Oh, yeah, only the last card, yeah. Coffin I was in. And they wouldn't do maybe, but wouldn't do maybe. So, maybe I never make a one. But I never make a one. I never abuse one. Man, when you guys no in here, preach Panilia, in a me to a ocean over. Macamana, when Indian Abu, IGBO no be happy and Pemele, Hakuni, Sika, Chandles, and American. Chris, Ogone Tonite, for letting them to say tough. When we now, many deal with often Omer, Candy, not half go, nobody. And don't a man a message week. Go on a man silently. And because none a message every 4th of January, Messi and Cafra, come I carry go to call America. Cafu, so all your name can have one. I don't make this year. I move to be a Ugunogondo. Makarachuku and Giaco. At the Ugunogondo. Nde enwoko ha nweti ya n'aka. Awo ndoba kizito iwichuku akuzura. Yes. I man Igbo garanya man ogaranya ketata eto aisi no ogaranya ketata preacher. Kotra ihe na-eme. O de chere ge jiri cho ya. Kotra ihe na-eme obi. Ihe mege mo bi uto we na ụbọchị taa we ụbọchị dị iche. Na ndụ maka nwanne m nwoke Ezemmuo Christian akuzura ahụ. Bunyere moto. Si mgbawa. Apart from moto bu himself, ụlọ m na-arụbu arụ we agbatụrụ. Ọ bịara bịa rụchapụ ya. Ka no bem na. No ya otena atụwada anya. Burugwa metata binye so obi ahụ juru m. Obi ahụ no karịrị akarị. Ka ekpere gị n'isi ya. Ebere na Chineke ga-agọzi ya. Nye ogologo ndụ, wepụrụ ya ndị ọjọọ ọbụla n'ụzọ ya. Business ọ na-eme ọwụ onye na-eme business ya n'obodo oyibo, obodo dị iche iche. Na ndị ọjọọ agaghị ahụ ụzọ ahụ ya. Ụgwọ gọọmenti agaghị akpụ ya. Ụgwọ mmadụ agaghị akpụ ya. Ụgwọ ndị iro agaghị ahụ ya. Ebe ọ ga-etinye aka ihe ga na-aga dị ọfụma. Ebere na ekpere ya. Ọ ga-ndụ ga-chere ga-etiri ya ndụ n'elu ndụ. Werekwa na akụrụba gozikwuo ya. Ebe ọ na-wee nweta enye ndị mmadụ. Ekene dị Chukwu abịa m ana m ekene ụnụ and adị m happy maka nye enyi m nwoke Chris na-eme Ezemmuo anyị na-ekpe ekpere onye ọbụla jide ya tinyere ụmụnna aka nke a jiri isi kwa nna na ụlọ dị ọkpara agbụrụ.
Amonye omeiwu Ugono Siribu onye na-anọchite steeti Nkwere Nwangele isu na Njaba n'ụlọ omeiwu ukwu nke gọọmenti etiti. Ihe ọbụla mere awọ ji gba ọsọ ehi ha bụ obere ka ekpụtaghị ebe a. Ejela m anya m hụ si ekwetere m na ọwụhụ gọọmenti ga na-eme ihe niile maka ndị obodo. Ejela m anya hụ nwanne m nwoke ga-eme ihe ahụ ọtụtụ n'ime anyị agaghị emeli. Obi juru m ọma ọ bụrụ na ndị obodo ka ọ na-echetakwa maka ndị gọọmenti ịprovaidịrị ndị uwe ojii, o wetagara ndị uwe ojii ngwa o ji arụ ọrụ. Ọ bụ ihe juru mmadụ obi ọṅụrị na obi ụtọ na ndụrụ ihe emego n'obodo anyị taa. Ọ dị mma enwe ihe eji mara ndị Igbo bunu Igbo anyị danda nke bụ na onye ọbụla nwere na-eme ka ọ kwalite ibie. Biko ọ bụrụ na eburu nke a n'obi, ụfọdụ ndị ọgwụ anyị na ha na-asị na ndị Igbo kpọrọ ibe ha si ihe a na-eme tata ka ihe o gosiri. O jiri na Igbo hụrụ onwe ha n'anya, o jiri na Igbo bịaga ha kpọkọgo onwe ha ọnụ inyere onwe ha aka. Ọ bụ ihe o jiri maka ije taa. Ọ dị ma ịfụ na nwaanyị kwere onye ọzọ, biko kene ụmụafọ Igbo ndị na-ekiri anyị. Oke, ekelele m Igbo wu Igbo, ana m ekele unu. Asị m ihe dị mma ga-emere anyị n'aha Jizọs. Amen. Mbido okwu anyị mgbe anyị malitere emume a bụ maka ndị sịrị na ndị Igbo ahụhụ onwe ha n'anya na-adọrịkata. Ebe ọ bụ na mmadụ ịbụọ maọbụ ịtọ nọ, a ga-enweta ekwere ekweghị m. Mana biko ọ bụrụ na mmadụ sịghị na ndị Igbo ahụhụ onwe ha n'anya, jụọrọ m ya ka Chief Chris akụzuru ahụ ọ bụ onye ugwu ka ọ bụkwa onye Igbo. Jụọrọ m ya ka ọtụtụ ndị Igbo a niile na-ezukọta tụọrọ mmadụ ego ka ha wee bụrụ mmadụ, ọ na ha abụghị ndị Igbo. Ya mere biko eso na ndị na-akatọ ndị Igbo amaka. Tupu anyị apịachie ọnọdụ a, ka anyị nụkọrọ ọnụ mmiri okwu ọzọ. Itinyere aka n'ihe gbasara nchekwa obodo, ya bụ sekuriti, tinyekwa aka na agụ, tinyekwa aka na iweta ọkụ. Biko a na-atụ anya na enwere ike isi na Njaba gbatịkwu aka. Ọ gbatịgwu aka maka na ọka anyị na-eweta si Uguta wee na-agafeta bifo rute Njaba, bifo rute ụmụaka, ọ ga-agafecha more than another 20 communities, about 4 local government ka ọ ka ya agafe wee rutezi anyị nwa. So ndị niile anyị benefit cha bifo rute anyị nwa. Anyị ga-ahapụ mana enwere ndị ọzọ dị ka gị ma ọ bụ ndị ka gị mma ihe a na-ada abịa n'obi ha. Kedu okwu ị nwere ịgwa? Okwu m nwere ịgwa ndị Igbo bụ na enweghị onye Igbo kwesịrị ịda ụbịam. Ka anyị na-achị ya na ka anyị na-emebu mbụ ịdị n'otu, achịkọta ga-atụkọrọ ofu onye ego enye obido afịa, ọzọpụta ego atụkọrọ onye ọzọ na ọka anyị si bido ma ọzọ memerụ ndị Igbo. Ndị Igbo na-akọ ekpesa, onye agha na nwanne, ndị Igbo na-ekpesa sọ mkpesa. Biko ka anyị kwụsị na ikpesa ekpesa ka anyị mebe na emume omume ka ụbịam na n'obodo anyị dị iche iche. Mụnwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwaokori na-asị gị ife abụ Ugwumba. I never came here to see this kind of wonderful gathering I've seen this afternoon. When I was briefed of this occasion, it was like we are coming to commission a vehicle that was given to our men, the Nigerian police, Njaba outfit. I thought it was just to commission that vehicle and go away. But what I'm seeing here today, first of all, I'm humbled by what I'm seeing here today. God has raised a man of hope in this place.
God has given him a large heart to reach out unto the less privileged. Papawara is about to commission the bar donated to the police. So it is now real. Ọkpata ozu ọha ọ tabiri onye m anyị makwara ndị na-aga na mba rifo nne ya bụ na nke tata eruo na ma ndị uwe ojii The police commissioner has told us that they will give them a lecture on how to manage these vehicles. Thank you. An entire police Imo State Command want to commission this vehicle for the use of Njaba community. In the name of the Father, the name of the Son, and the Holy Spirit. This vehicle will be a terror unto the first enemy, and it will be a kind of showing of friendliness to friendly forces. Enemy forces, no way. Friendly forces, no way. God bless you. Upurudos, Igwejenga. Being here today, how do you feel? I feel great. Yeah, I feel happy. I'm humbled by what I'm seeing here today. Like I said in my remark, it's a great day for me to see somebody coming from this community to help us in doing our job. It's a good day for me, in short. Okay, what is your charge to people that are going to use this vehicle? Now, I said you the other time, I can only say a little thing about the maintenance of the vehicle, and that has to do with making sure that the vehicle is well maintained, serviced at when due, and well driven by whoever is handling the vehicle. Okay, this is an opportunity for you now to tell Imo Life, because this is your first function as the first CP that started this year. What is your message to the Imo Life? Who will listen to your message? Stay out of crime, cooperate with police at whatever level you find yourself, and it's going to be better for everybody. Okay, please, this is a Igbo program, and I'm sure you have been here for some days. Maybe you can be able to say just one Igbo word, greet Igbos in our dialect. Ndi Igbo, ndi bano. No. Oishi. Ali, thank you so much. Upurudos, Igwejenga. Commissioner of Police, yes, has told us. Yes, it's with happiness that we receive you, that we welcome you to Akalan Punjaba. Here they may be Punjaba. So today, our brother, 1 in 1,000, is here to empower. Is speaking with the honorable member representing us at the House of Representatives, right the Chairman House Committee on Justice and Igbo Police. I'm Igbo, nwa afọ Igbo, nwa Ubuloko. Aka, Umuaka, Imo State. Aha mbu Onyeka Ozurule. Caroli, yes. Yeah, the short form Carol Onyeka Afeba. Ni achisim akuzurahu. Odi magini na-ekwu ebe ata. Kedu etu obi dị gị gịnị na-ekwu ebe a ihe anyị na onye ọbụla gbazuru. Ihe na-ekwu n'uwe ihe ọma bịara n'obodo anyị. In fact, onye ọbụla dị happy. Not so only me. Onye ọbụla dị obi na-atọ m ụtọ. Yes, yes, so obi na-atọ m ụtọ na ọka abadago n'obodo anyị. Nwanne nwoke Ezemmuo Chris nna Bugu ebutego ọkụ n'obodo anyị.
ebe anyị fụrụ ihe ọkpọwa olile ihe a na-akpọ ya ezi ugwu ụjọ adịkwa mfeta ebe ahụ onwezi onye na-aga ebe ị nwụrụ ọhịa mana ihe abata taa ọka abatala ya. Ka ihe chere kpanili ya itinye aka n'ụdị ihe a inyere ọha na eze aka, kedu ihe kpanili ya? Enwere obi eji akpa ego, nwekwa obi eji eri ya eri. Enwere ndị nwere ego na-adịghị ihe ọ na-eme ebe a na ọka ogosi ndị ọzọ ọ bụghị so ya nwa nwere ego n'Iza village. Mana ihe o mere na onye ọzọ gasị nwanne nwoke mene nka ị ga-afụ ya wute ihe a na ama ka m ga-eshi asị a kind of motivation, motivation. Ọ dị ma onye na-ene ịka kwụkwara pịọm hụ asị na ị na ezumike nka n'ọrụ polisi ọ bụ na ike gwuru ụka ọ bụ na iji aka gị sị ka ị ruru 35 years. I joined the force when I was 17. Mgbe ndị obere mma m na-ebe akwasị hapụ m na-aga ọrụ ahụ ya nwere ọrụ eke na-adịghị mma nwere ha survive kwa na were ya taa ọta ka o siri gaa. Today I survive. Ihe nwanne nwoke na-eme obi na-atọ m ụtọ and agwakwara m ya ọ gị na-emekwa ọta ọ ga-emekwa karịa. Yeah, the video manga for why? Always do After the war, all the artisans that went to Onitsha, all the people that are great today in Umuaka, my father happened to be there. Ever got the contract. One day I had a mobile Onitsha, and they didn't know all here get here. So that's why I cherish this table so much that I know nothing in this world. Because it is the inspiration of eradicating poverty. This started from my uncle and the brother. They will come back, doesn't matter. In our Gongora, anything, they take you to Onitsha. They just take you, hijack you from your parents, go and work. And they came back, all of them came back meaningfully rich. One of the rich, most of the richest people here in Umuaka, their wealth somewhere, somehow started from this compound. So we have been doing this, it's a generational thing, it's not started today. My grandfather have bred Umuaka from Amuri at the time in Nakotima. 4 times. Umuaka didn't have 4 naira to pay. My grandfather paid it. Yes, he paid it. But that's your name, we are paid you now. He paid you with the name. So it's good to understand where all this are coming from. And I like Budo. And I'm a North. In our polygamy here, if you see us, my grandfather married 4 wives, but if you see us here, there is like one family. My brothers, you're welcome, make yourself free. Ọ bụrụ mmanya niile anọghị akparakata ma wega akwa na mbozi ya were lawa. Biko, I want to tidy up.
I want to sincerely thank you. All of will not wait for government, can on their own contribute the little quarter to the community. Everywhere we go. Big honors, machines, photo for the security, sewing machine, and so many of them. I want to thank you. This reminds me of UGWUMBA chief of staff. People in power, people so politics. But now, thousands of people in power. You don't know what will happen tomorrow. What you have done. Probably you might see it as a normal thing, but in so many years to come, if another they will come back to you. Because when you're mad and make a what? Because continue doing it. And when next time you want to do this kind of thing, call us, we shall contribute. Every 4th of January. Every 4th of January, call us, not only to come. We should also put our quota, because this is water. I'm on you. Oh, how is it going? And I see you up on ihe kpọpụtara m nwanne anyị nwoke a na-akpọ Ezemmuo. Ọkwanụ mmadụ mewere obodo ka mmadụ jikwa n'obiri. Ihe o mere taa wo ihe kwesịrị ịbịanye nkwado maka na ọwụghị mmadụ niile nwere obi eji eri ego. Enwekwa ndị nwere ego, ndị nwere obi eji eri ego. Mana Ezemmuo wo ofu na ụmụ okorobịa nwere obi eji eri ego. Ihe nke o mere onye na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na ndị nne ma ndị nna na ndị nke uwe ojii ụgbọ tutum ha ji eche nyekwe ndị okorobịa na ndị ụmụ agbọghọbịa nyekwa anyị ha ji akwa akwa nyekwa ha motosaịkụl ha ga na-eji eme biznes nke ha. Ọwụghọ ịma mgbe ọwụ ndị politishan na-eme ihe a mana nwafọ ụmụaka nwafọ Njaba nwafọ Imo steeti maka imeji ajụwazi ya ọ na-akwado ịzọ ọchịchị ka enwere ihe anyị dị na ọsị mba na-enweghị ka ọ na-azụ. Mba, ndị be anyị ga-akwụsị mgbe ọbụla mmadụ mere ihe ọ na-adọ ọchịchị. Mmadụ nyere mmadụ aka ọ na-adọ ọchịchị. Hapụ na ọchịchị unu hapụ ihe dị ka ihe ọchịchị ka ụmụ okorobịa na ndị mmadụ nyere ndị ime obodo aka maka iwepụ ọdọ ọchịchị onye okwe nyere mmadụ aka onye ọbụla gba ọsọ mana ihe o mere taa bụ ihe kwesịrị omume ụkwa ihe mmadụ niile kwesịrị ime. Ama na ọ bụ ọkwa aka amaratara na enwere ihe pụrụ iche n'ebe ọ nọ iji hapụ ihe ndị ọzọ bịa ebe a kọtụrụ anyị ụdị mmadụ ọ bụ. Ọ bụ ezigbo mmadụ ma akọwakwara na onye ọ bụ ọwụ mmadụ dị ka Ezemmuo ga-ewepụta ego n'akpa ya were zọọ motosaịkụl were zọọ moto were zọọ igwe eji akwa akwa were zọọ ihe niile ma ego nke ewu kash wee nye ndị ime obodo. Ọwụkwa naanị ndị ụmụaka o nyere Njaba lokal gọọmenti niile. Ọ bụ mmadụ niile na-eme ihe ndị a m kwuru. Ị ga-ajụzi ma ọ bụ ezigbo mmadụ ma ọ bụ ezigbo mmadụ. Ajọ mmadụ a na-eme ihe a. Ị gaa n'ụlọ ajọ mmadụ na Krismas anyị nwe onye ga-ahụ ọgbachikwa onwe ya ụzọ o rie ụmụ ya rie ụmụnne rie okwu agwụla. Mana lena Ezemmuo o rie ụmụnne rie ndị mba rie ndị ọ na-amaghị ndị ụkwụ rụrụ ndị enyi ya ma ndị si Rivers ma ndị si Delta ma ndị si South Africa. Ọ na-adị mma ihe ọbụla ị ga-eme mee ya mgbe dị ndụ maka ihe a ga-eji cheta mmadụ niile oge mmadụ nwụọ ka ihe mere na ndị obodo. Onwe bụrụ na ebe a ka anyị ga-awụsọwara na mmemme nke ụbọchị tata wee na-asị gị biko ka ihe ọma mere onye mere ibie. Ọ bụrụ na ihe adịghị mma, ọ bụrụ na ị ga-achọ ka anyị haziere gị nke gị ma ọ bụ nke ndị bụ unu etu ọbụla isi chọọ ka emee ya ịchọ ha na ka asụọ ya n'Igbo, kpọọ UGWUMBA n'akara ekwentị 08034714708. Onye a ga-adịkwa ka enwe amaghị ya. Biko ka emesịanụ, anyị na-ekene unu niile.